Ọhaneze ndị ọma unu asalachi. Eji maka na Chineke bụ eze n'ebe ahụ n'ugbo anyị ntị n'olu. Anyanwụ Charles na-akwa akọ na-abịa na Nigerian FM Owerri taa bụ Wednesday Orie ma bụkwa abalị 27 nke ọnwa Jenụwarị n'afọ 2021. Aha m bụ Chinonso Ugorji. Na mbụ ka anyị ji akwa akọ Vanguard banye hụrụ akụkọ ndị nke a n'ihi Ezukoo ofu onye anwụọla dịka ndị otu shite na ndị uwe ojii riri nkịta nwụrụ anwụ na Abuja. Buhari achọla ndị isi nchekwa ala anyị n'ọrụ họpụta ndị ọhụrụ ga-anọchi anya ha dịka akụkọ ahụ siri kwuo. Major General Leo Irabo ga-anọchi anya General Abayomi Olanisakin maka ọkwa Chief of Defense Staff. Major General I Atahiru ga-anọchi anya Lieutenant General Tuko Burotai n'ọkwa onye isi ndị agha ala anyị dịka Rear Admiral AZ Gambo ga-anọchi anya Vice Admiral Ibokekwe Ibas maka ọkwa onye isi ndị agha mmiri ala anyị, ebe Air Vice Marshal I.O. Amao ga-anọchi anya Air Marshal Sadiq Abubakar maka ọkwa onye isi ndị agha elu ala anyị. Ọtụtụ ahụ onye isi ala chụrụ ndị isi nchekwa ala anyị ma họpụta ndị ọhụrụ bụ nke dabara adaba mana ọ bịara n'azụ oge ya ka Timi Frank na-ekwu. Achọpụtala mmadụ 5,000 ndị ahara nọghị n'ukwu akwụkwọ n'obi ndị gbara ọsọ ndụ na Makodi. Ụfọdụ ndị Igbo na-eru n'okwu akatọla mwakpo ahụ wakporo ndị soja na ndị uwe ojii n'Ọlụ kwuo n'otu ọrụ nchekwa Eastern Security Network bụ nke iwu na-akwadoghị. N'ịgafe na Disọn ka anyị hụrụ isiokwu ndị a. Mpaghara North Central kwesịrị ka nye ha nkwado maka okwu onye isi ala n'afọ 2023 ya ka otu onye eze ọdịnala na-ekwu. Agbakere mpaghara ala Igbo n'akụkụ na mbuli n'ọkwa emere n'ụlọ ọrụ ndị uwe ojii ala anyị ya ka ndị otu Intersociety na-ekwu. APC agwala ndị isi nchekwa ọhụrụ ka ha tie ịgba n'ọrụ karịa ndị nyefere ha ọrụ n'aka. N'ikpeazụ ka anyị hụrụ nke a na The Sun. Otu jikọtara ndị gọvanọ ala anyị akwadola Akeredolu na iwu pụọrọ anyị na ala anyị nyere ndị Fulani na Chinama. Kpọọkpem na Tribune ka anyị hụrụ isiokwu ndị nke a dịka ọkụ gbachara ebe obibi Sunday Dare. Dịka ọkụ gbachara ebe obibi ya, Sunday Igboho na-ekwu na enweghị ihe ọbụla pụrụ imahie ya ihu n'ịchụso oke ruru ụmụafọ Yoruba. Ka m werekwa ya ọzọ, dịka ọkụ gbachara ebe obibi ya, Sunday Igboho na-ekwu na enweghị ihe ọbụla pụrụ imahie ya ihu n'ịchụso oke ruru ụmụafọ Yoruba. N'ụkwa ịjụ ndị isi nchekwa n'oge dịka ugbu a bụ arụ kachasị arụ n'elu arụ ya ka ndị ndu mpaghara ndịda ala anyị na nke ndị Middle Belt na-ekwu. Naijiria bịadabere na mmanụ ala ruokwa n'afọ 30 na-abịa abịa ya ka onye Group Managing Director n'ụlọ ọrụ NNPC na-ekwu. Naijiria chọrọ mgbanwe usoro ọchịchị iji hụ na emenyere nwa ogwu menyekwara nwa nọsi ike ya ka Atiku na-ekwu. Nwayọ ehiwela otu kọmiti ga-eweta udo n'etiti ndị ọrụ ugbo na ndị na-achị nama na steeti Ekiti ka anyị hụrụ na Tribune n'ụtụtụ a. Na The Nation ka anyị na ugbu ebe anyị hụrụ isiokwu ndị nke a enweela obi iko n'elu dịka ndị omekome gburu onye uwe ojii ji ọkwa sajent gbaa ụgbọala ndị uwe ojii ọkụ na steeti Abịa. Ogbu mkpao enweghịkwa onye na-egwu ndọrọ ndọrọ ọchịchị na-awụnyere m okpogho na akpa ego m ya ka Sunday Igboho na-ekwu. Ụzọ dị mma n'okwu onye pụtakwala ezi n'abalị n'Ọlụ dịka ndị soja na ndị isi ekwe nwutenyere ụkwụ n'otu nwa ịba n'Ọlụ. Akụkọ na-agbakọ ọnwa awụnyela ụlọ Sunday Igboho ọkụ n'Ibadan. PDP na APC avọrịala onwe ha n'ihe onyinye $500 ahụ Wike nyere ndị Sokoto. N'ikpeazụ ka anyị hụrụ nke a na The Nation. Otu egwu bọọlụ Chelsea agbala Frank Lampard ụgbọnwa mkpio họpụta Thomas Tuchel dịka onye nkụzi ọhụrụ. Na Daily Independent ka anyị hụrụ isiokwu ndị nke a maka ịjụ ndị isi nchekwa ala anyị Buhari emeghị ihe n'ezi oge ya ka Eze Ife na-ekwu. Ndị ọrụ EFCC anwụchiela mmadụ 13 a na-enyo enyo ibu ndị ego ọkụ yahoo n'Ibadan. Chai, ndị ọkpa egbuola otu onye ndu obodo na onye ọrụ brikila na steeti Delta. Mahadum Unibe na-akwadola abalị mbụ nke ọnwa Febụwarị afọ a maka ịmalite agụmakwụkwọ ọzọ na mahadum ahụ. Ndị ọkpa egbuola otu nwaanyị dị ime ọnwa 9 na Kaduna ka anyị nyocha na Daily Independent n'ụtụtụ a. Kpọọkpem na The Punch ka anyị hụrụ isiokwu ndị a
gekwanụ ntị, unu atụkwala anya na ndị isi nchekwa ọhụrụ ahọpụtara ga-eme ihe ịrịba ama ya ka ụlọ nzukọ nnọchiteanya ala anyị na-agba ụmụafọ Naịjirịa. Ndị uwe ojii anwụchiela ndị otu shaiti isii na Abuja. Otu Pandef na Wike etola Buhari maka ịchụ ndị isi nchekwa ala anyị n'ọrụ ma họpụta ndị ọhụrụ. Ụlọ ikpe nyela iwu ka enyefe narị nde naira 284 nke aka chịburu steeti Zamfara n'oge ochie Abdulaziz Yari n'aka ọchịchị etiti. Ebe PDP achịrị agbagide Buhari kwuo na nhọpụta ndị isi nchekwa ọhụrụ o mere bịara n'azụ oge. Geenụ ntị, unu ejikwala okwu nchekwa ala anyị egwu ndọrọndọrọ ọchịchị ya ka Wike na-agwa ndị isi nchekwa ọhụrụ ahọpụtara. Ikpeazụ ka anyị hụrụ nke a na The Punch. Uche madịghịkwa n'ịbụ onye isi otu ọrụ nchekwa Amotekun ya ka Sunday Igboho na-ekwu. Na Daily Post ka anyị hụrụ isiokwu ndị nke a. Ndị isi nchekwa ṅara anyị ntị n'olu site n'ịgba arụkwaghịm ya ka PDP na-ekwu. Ebe ndị otu shaiti na ndị ọrụ nchekwa achịpụla ya ọzọ na Abuja maka ọchịchị a na-achụ ndị Fulani. Ndị otu mieti ala enweghị ala ọbụla na Naịjirịa ya ka ndị ntorobịa Arewa na-ekwu. Maka inye ndị Fulani ọsọ, Sunday Igboho na-enyere Buhari aka ya ka Olusegun Mbamgboshe na-ekwu. Kekwanụ ntị, akara ejiri mara NIN nyere na steeti Kwara tutu afọ 2012 bụcha adịgboroja ya ka ụlọọrụ NIMC na-adọ aka na ntị. Ọchịchị Buhari adọrọ ndị akpali ọgbaghara aka na ntị dịka a na-enwe obi iko n'elu na steeti Ọyọ na Ondo. Ụmụafọ Ondo agaghị agakwa n'ihu na-ebi n'ụjọ ya ka Keredolu na-ekwu. Maka ọgbaghara dị n'Ọyọ, kwụsịnụ iji na-egwu ndọrọndọrọ ọchịchị, taanụ Buhari ụta ya ka enyemaka Makinde na-agba Sunday Dare na APC. Na Sahara ka anyị hụrụ isiokwu ndị nke a. Weta n'udo n'etiti Makinde na Igboho ya ka ngalaba otu OPC na steeti Ọyọ na-agba ndị eze ọdịnala. Ebe ndị Fulani anwụbala n'ọhịa ndị enwere na steeti Ekiti bibie ugbo ọka ruru nde kwuru nde naira na steeti ahụ. N'ihi ọgbaghara tiwapụrụ n'Ọlụ, ndị nwere aka oke na steeti Makpoloku ikpe nkwụmọtọ maka mmadụ ndị ahụ ndị agha gbagburu na mpaghara Ọlụ. Inubekwe akpọpụrụ otu agadi nwaanyị gbara afọ 60 na ụmụntakịrị ndị na-eto eto dị mmadụ 5 n'ụlọ ikpe maka ịta nwatakịrị gbara afọ 3 amụsụ na Adamawa. Na Tuesday ka anyị na ugbu a ebe anyị siri hụ isiokwu ndị nke a. APC anabatala ndị isi nchekwa ọhụrụ ahọpụtara n'ala anyị. Maka ndị isi nchekwa ahọpụtara ọhụrụ, unu aṅụrịla ọṅụ ugbu a ya ka otu Arewa Consultative Forum na-agwa ụmụafọ Naịjirịa. Oge a na-egbu njibife atụmatụ iwu Petroleum Industry Bill na-akụnyere ọnọdụ akụnụba ala anyị ukwu n'ebe ọjọọ ya ka Lawanụ na-ekwu. Ụlọ ọrụ NEMA ga-ewu ụlọ 325 maka ndị oke ide mmiri biri aka ọjọọ na steeti Katsina. N'ikpeazụ ka anyị hụrụ nke a na Tuesday. Ndị uwe ojii ekwupụtala na ọ bụ ndị omekome sonyere ụlọ Igboho ọkụ na Ibadan. Kpọmkwem na Blueprint ka anyị hụrụ isiokwu ndị nke a. N'ihi nje okoro, ọchịchị steeti Kaduna enyefela ụmụala majiri 30,000 n'aka ndị nwe ha n'afọ 2020. Maka ndebanye aha ọhụrụ, ị gaghị atụrụ anya ihe anyị ga-eme ya ka ndị otu APC zaghachiri Faleke. Ụfọdụ ndị Igbo na-eru n'okwu chọrọ ka ndị Igbo jụ otu Eastern Security Network IPOB na ọrụ ha niile. Ndị uwe ojii anwụchiela mmadụ 3 na steeti Ọshụn n'ihi akụrụakụ asambodo. N'ikpeazụ ka anyị hụrụ nke na Blueprint. Maka okwu onye isi ala afọ 2023, akwụkwọ foto Yahaya Bello echiela steeti Bauchi. Kpọmkwem na Christian Light ka anyị na ugbu a ebe anyị hụrụ isiokwu ndị nke a. Onye ọbụla aka ya dị n'ọnwụ nwa nwa m kwesịrị ogbugbo ya ka nwaanyị egbu ahụ egburu nwa nwa ya dunyere ozi na-ekwu. Hapụ ndị Igbo ka ha laa, ọ bụrụ na enweghị ihe iji ha eme ya ka Amechi na-agwa Buhari. Arụ ka aruo, atụla otu ụkọchukwu mkpọrọ 100 afọ na afọ 40 maka ịgbasa ụmụnne abụọ na-epuzubeghị ezi iko n'ike tụwa otu n'ime ha ime. Kpọmkwem na Nassau Express ka anyị hụrụ isiokwu ndị nke a. Enwela obi iko n'elu n'Ọlụ dịka ndị soja na ndị uwe ojii na ndị otu Eastern Security Network kpara ngụ na mpaghara Ọlụ. N'ihi nje okoro, iwe nye nwagwala ụlọ akwụkwọ ndị ọrụ na steeti Imo nakwa ndị nwe ha ka ha wepụta ogige ebe
ka wepụta ihe ndị na-atụrụ anya ya maka nchekwa ndụ ụmụ akwụkwọ na-aga n'ụlọ akwụkwọ ha dị iche iche. ma ọ gwara na Nigeria News Point ka anyị hụrụ isiokwu ndị nke a. Buhari bụ okenye ize ndụ ala anyị nwere ka ọ dị ugbu a, ya ka eze kwesịrị ị na-ekwu. Ọlụ zuru m aka tụọla ịkpa mgba ha kwara n'Ọlụ nakwa ndị ahụ egburu na mpaghara Ọlụ. Dịka na-agba ụkọchị si wụbata n'okwu ahụ ma zọpụta ndụ ụmụafọ steeti a aka ha dị ọcha. N'ikpeazụ ka anyị hụrụ nke a na News Point. Agha gachapụ ọzọ na Naịjirịa n'oge na-adịghị anya o. Agha gachapụ ọzọ na Naịjirịa n'oge na-adịghị anya o. Ya ka Buhari dọrọ aka na ntị, ya ka Obasanjo dọrọ aka na ntị. Na News Echo ka anyị hụrụ isiokwu ndị nke a. Ọzọkwa, Buhari emeela ndị Igbo ewuo dịka ọ gụpụrụ mpaghara South East na ndị isi nchekwa ọhụrụ ahụ họpụtara n'ala anyị gbaa gburugburu. Ọbara ebe niile o. Ọlụ na-agba kalịkalị ka ọ dị ugbu a dịka ndị mmadụ nakwa ngwongwo dị iche iche ka ebibiri ka ọ dị ugbu a na mpaghara ahụ. Ndị ahụ gbara ụlọ m ọkụ ga-agba ara n'ime mkpụrụ ụbọchị abụọ, ya ka Sunday Igboho na-ekwu. N'ikpeazụ na-akpa akọ News Echo ka anyị hụrụ isiokwu nke a. Akpasala m ụmụ nwaanyị 15 iko n'ike gaa zuo okwu ohi n'ụlọ na 100, ya ka onye mama maka izu ohi nakwa ịkwaso mmadụ iko n'ike na steeti Ondo na-ekwu. Nna m ka anyị wụnyere gị ọnụ ka anyị kọrọ gị aka ịnụ ịgbalịana ịkwasola mmadụ 50 iko n'ike mazi okwu ohi n'ụlọ 100 na steeti Ondo. Nna iwe odogwu mere megbuo okwe gị. Ọ dị mma ndị mana ebe a ka anyị ga-asọwa na nke taa n'akwụkwọ akụkọ ndị bịara ahịa n'oge adịghị anyị isiokwu ga-atụle ga-agbakọ ọnwa n'ihe omume anyị bụ Igbo Ezukoo nke taa. Kakwanụ n'ihu ndị ọma ma na-ega ntị na redio ọha na eze Darling 107.3 FM Owerri. Aha m ka bụkwa Chinonso Ugorji. Ihe dị mma n'anya gbara ndụ, onye ihe ọma na-adị mma bịa nara anyị aka. Darling FM 107.3 Owerri bụ ebe a nọ. Hapụ redio gị ebe ahụ. Ọ dị mma Igbo ndị nwe mana ekelekwa unu ọzọ. Anyị awụchala ọzọ n'ihe mma anyị bụ Igbo Ezukoo nke taa. Dịka isiokwu ga-atụle na nke taa bụ nnọọ isiokwu gbara ọkpụrụkpụ metụta okwu nchekwa ala anyị gbaa gburugburu. Kemgbe otu oge ugbu a akụmafala anyị nọ na-akpọ oku aka nri aka ekpe na-achọ ka chụọ ndị isi nchekwa ala anyị n'ihi oke iyi ndụ egwu na-aga n'ihu n'akụkụ ala anyị dị iche iche tụmadị na mgbago ugwu ala anyị ebe a nọrọ na-ahụta oke iyi egwu na mmekpa ahụ nke otu Boko Haram nakwa ndị ọkpa egbe nakwa ndị ọzọ na-eyi ndụ egwu na mpaghara ahụ. Ụfọdụ mmadụ akpọọla oku ma ndị amaghị ha ma ndị anamaghị aha ha n'ala anyị gbaa gburugburu ka a chụọ ndị isi nchekwa ala anyị n'ọrụ ma nyefee ndị ọhụrụ ọbara ndụ nọ n'ahụ ọrụ a n'aka iji hụ na okwu nchekwa ụmụafọ ala anyị bụ nke ejiri kpọrọ ihe dị oke mkpa. Ọ bụ n'ihi nke a mere onye isi ala jiri lee ndị isi ọrụ nchekwa ochie gwa ha ka ha pụọ n'oche ma nyefezie ndị ọhụrụ ọrụ a n'aka ka ọ dị ugbu a n'ala anyị gbaa gburugburu. Ma dịka siri gụọ na akwụkwọ akụkọ Vanguard n'ụtụtụ taa, Buhari nyefere ọkwa Chief of Defence Staff n'aka Major General Leo Irabo dịka ọ ga-anọchi anya General Abayomi Olanisakin. Ọzọ dịkwa nke ahụ, Major General I Atahiru ga-anọchi anya
Lieutenant General Tuku Brotai bụ onye jibu ọkwa onye isi ndị agha ala anyị tuturu ugbu a. Rear Admiral EZ Gambo ga-anọchi anya Vice Admiral Ibok Ekwebas maka ọkwa onye isi ndị agha mmiri ala anyị, ebe Air Vice Marshal I.O. Amao ga-anọchi anya Air Marshal Sadiq Abubakar maka ọkwa onye isi ndị agha elu ala anyị ka ọ dị ugbu a. Ọ dị mma, ọtụtụ ndị ekwuola okwu banyere nhọpụta ọhụrụ ndị a onye isi ala mere. Ụfọdụ etuola Buhari, ụfọdụ ndị na-ekwukwanụ na ihe o mere adabachaghị adaba. Dịka onye bụbụrụ onye isi oche otu ọhaneze ndị Igbo n'oge ochie ma bụrụkwa onye nchịkọta otu Southern and Middle Belt Forum ahọpụtara ọhụrụ, ya bụ Chief Nna ya Nwodo ọ katọla nhọpụta ha họpụtara ndị ọhụrụ a, dịka ọ na-ekwu na enweghị onye Igbo ọbụla sonyere na nhọpụta ọhụrụ a onye isi ala mere. Dịka ọ sịrị na akparamagwa onye isi ala ha egosila nnọọ na enweghị onye Igbo tozuru oke ịnọ n'isi otu ọrụ nchekwa ndị e nwere n'ala anyị gba gburugburu. N'ọzọ yikwara nke ahụ, onye bụbụrụ onye odeakwụkwọ mgbasa ozi ndị otu APC n'ala anyị, ya bụ Timi Frank, ọ na-ekwu na ọchịchị onye isi ala chụrụ ndị nchekwa ala anyị, ndị isi nchekwa ala anyị ma họpụta ndị ọhụrụ bụ nke dabara adaba, mana gịnị na ọ bịara n'azụ oge. Aka chịbụpụrụ steeti Anambra n'oge ochie, ya bụ Chukwuemeka Eze-Ife, na-ekwu na Buhari emeghị ihe n'ezi oge dịka o siri gbasara ịchụ ndị isi nchekwa ala anyị ndị ochie ma họpụta ndị ọhụrụ dịka o mere ya ka ọ dị ugbu a. Otu ndọrọndọrọ ọchịchị PDP ala ikpeazụ ndị kwupụta uche ha dịka ha kwuru na nhọpụta nke a bịakwara n'azụ oge n'aka nke ha. Ụlọ nzukọ nnọchiteanya ala anyị nọkwara n'otu aka ahụ kwuo na ọnwa afọ ala anyị ekwesịghị ịtụ anya ihe ịrịba ama n'aka ndị ọhụrụ a ahọpụtara ka ọ dị ugbu a. Nke ahụ dị n'ozi onye na-ahụ maka mgbasa ozi na okwu ndị metụtara ọhaneze, ya bụ otu kọmiti na-ahụ maka ihe ndị a n'ụlọ nzukọ ahụ, ya bụ Benjamin Kalu. Ọ bụ ya mere ka mara nke a na oku ọ zara n'ekwentị ụnyaahụ. Otu kọtara ndị mgbago ugwu ala anyị ka ọ dịkwa n'aka nke ha bụ Arewa Consultative Forum agwala ha ụmụafọ ala anyị ka ha jide ọṅụ ha aka n'ihi ndị isi ọhụrụ ahụ, ndị isi nchekwa ọhụrụ ha họpụtara n'ala anyị gba gburugburu. Dịka ha siri kwuo, Emmanuel Yawe, ya bụ onye ji ọkwa onye na-ekwuchitere ndị otu ahụ, ọ sịrị na ihe niile ga-adabere na ụdị mmadụ onye isi ala jiri dochie anya ndị nke pụrụ apụ. Dịka ọ sịrị na ọ bụrụ ma ndị ọhụrụ a ga-eti igba n'ọrụ, n'ala anyị ga-amagbu onwe ya na mma, mana ọ bụrụ ma ha bụrụ nkwụrerere agwụnyere n'ikwe pụrụ epu, na ihe nke ahụ pụtara bụ na anyị esila n'ọnụ agwọ banye n'ọnụ akpị. Ọ dị m otu afe na efere na-ekwukwa n'aka nke ha na mamịrị efe na ahụ na ọkụkọ dịka o siri metụta ndị okwu nchekwa ala anyị ka ọ dị ugbu a, dịka a na-ekwu na ndị ọhụrụ ahụ onye isi ala họpụtara abụ ihe gbara ọkpụrụkpụ onye isi ala mere. Ọ dị mma, n'aka nke ọzọ, onye isi otu ngalaba otu ọhaneze ndị Igbo, ya bụ Injinia Chidibe, otola Buhari maka ịhọpụta nwa afọ Delta, ya bụ Leo Irabor n'ọkwa Chief of Defence Staff ala anyị. Dịka o siri kwuo, chi abụọla n'ala anyị ka ọ dị ugbu a, dịka a na-atụ anya imemila ndị otu Boko Haram na ndị na-eyi ọha egwu na mgbago ugwu ala anyị nakwa n'ala anyị gbagburu. Ka anyị gbapụ aka ya laghachite azụ. Ndewonu. To all your customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emako Plaza? AO Emako Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri. It's the place for electricals and electronics. Emako Global for those with highest taste in electricals and electronics. Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture. Like cable, metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213214. Email emakoglobal@yahoo.com. Emako Plaza, 58 Ihuba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. For your stone-coated roof tiles, marble, granite, and all tiles, aluminum profiles, foreign doors, and all sanitary ware. Go to Chemist for Nigeria Limited. For these and many more, for affordable price and quality.
you'll be satisfied. Come to Ken Desmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naze, Owerri, or Ken Desmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Ken Desmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369. Twisco, power your dream. Hey, Papa Emeka, ever since we started taking super bitters, we don't go to the hospital as we used to. My dear, it marvels me. Super bitters, also known as aquariki, really works wonders. I can confirm that super bitters is a good mixture of African fruits and herbs. It is truly approved by NAFDAC, and above all, it detoxifies your body. All thanks to super bitters. No wonder everything has changed about you ever since you started taking super bitters. You now look younger, stronger, healthier, and you don't disappoint in the other room. I beg, let me send one to my brother, my sisters, my father, even my mother. No, just send to your whole community. They should go and buy their own job. Super bitters, also known as aquariki, is available in all the markets In Owerri, Imo State. as well as other markets in Nigeria. For inquiries, call 0811-359-1568. Go for the good life today. Go for super bitters, also known as aquariki. Super bitters, I beg, make you enjoy your life. Take go. La uno like pattern. If I didn't man money, show you love to chop better food. Enjoy your life, listen to your house you do. My group delicious food and restaurants. Delight your family mood with delicacies at Mangrove Delicious Foods and Restaurant. Your family and friends must be satisfied with a finger-licking nutritious fresh meal, but African and continental dishes like shawarma, ice cream, popcorn, our yummy tasty fresh bread, mangrove bread, pastries, and delicious hot meals. And at Mangrove, you can get refreshment at the speak with recreational services. And we also offer home delivery services. Visit Mangrove at Plot F/27 Housing Area B, New Owerri Capital Territory at Renter Roundabout, Summer 4040 Roundabout, Owerri, Imo State, Nigeria. Or call 070-8894-8849. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. Have a big Christmas and a fearless New Year. It's a season to be merry, and most importantly, it's a season to stay fantastically refreshed. From every one of us at Right Foods, we're wishing you a Merry Christmas and a Happy New Year. Have a big Christmas and a fearless New Year. There's a new event center in town. Please, can you tell me about it? Big Point Event Center, the excellent choice for your weddings, conventions, parties, concerts, and conferences.
We offer great fully air-conditioned spaces over 2 floors, 24-hour power and water supply, high-spec chairs and tables, drinks and food storage rooms, changing rooms, parking space, and so much more. Book by lunch date, 30th January to get 20% off. You can locate us off Port Harcourt Road by Max Aluminium or call us on 0704 539 1360. Big Point Event Center. Make a big deal about your event. Vacancy, vacancy, vacancy. Collins American International Academy Owerri is hiring individuals with Bachelors of Education (BEd) in CRK, Christian Religious Knowledge, Guardians Counseling, Stroke Psychology, and drivers are encouraged to apply in person. Please come with your CV to number 2 Odesi Street, Irete Owerri by Vinyl Aluminium. Collins American International Academy also wishes to notify all visitors to wear their face mask. For more information, please call 070-6658-8564 or 090-7318-2035, 070-6658-8564 or 090-7318-2035. Darling FM 107.3. Ọ dị mma onye ọma, anyị lachịlazi ihe ọma anyị bụ Igbo Ezukoo nketa dịka egbepụchara aka ahịa dịka isiokwu anyị na-atụle na nketa bụ ndị isi nchekwa ọhụrụ ahọpụtara n'ala anyị gbaa gburugburu. Kedu ihe ị chere dịka onye isi ala mere nke a ụnyaahụ? Chere na ha ga-azụta ha tụrụ ha n'ahịa? Ị chere na nke a dabara adaba n'ọnọdụ ala anyị nọ na ya ka ọ dị ugbu a? Ka ị chere na ekwesịrị inye ịhapụ ndị nke mbụ na-anọ n'ọrụ ka ha nọtụbuo elemenwe ihe a ga-achịta n'aja? Ka ị chere nnọọ na ndị ahọpụtara ugbu a bụ ihe dabara adaba n'ala anyị gbaa gburugburu? Kedu ihe ị chere banyere ndị ọhụrụ a onye isi ala họpụtara n'ọkwa ndị isi nchekwa ala anyị gbaa gburugburu? 08150501073 bụ akara ekwentị anyị. Ọzọ 08150501073. Ị bọọla chi? Halo, abọọla m chi. N'ọha gị na-ebe isi akpọ? Ọ nọ nso Ugorji nọ. Halo, ọ dị mma, onye nke ha akụpụla. 08150501073. Gbanye mmanya ọnụ n'okwu n'ụtụtụ a n'isiokwu anyị wepụtara gị dịka ọ dị ugbu a. Ị bọọla chi? Nwanne ya gaziere gị nụ? Ọ dị mma nnọọ. Ọ dị mma nwanne ke m. A gị na-ebisi akpọ anyị? Aha m bụ Chief Igbo Charles onye isi OBC yana n'isi ndị aba CGA. Ọ dị mma Chief, gaa anyị gbapụ ya ọsọ ịnụ. Na nke mbụ, ọ nwee ezigbote ihe dị mma na President Buhari mechara gee ntị na olu ndị Naịjirịa ịhụ na agbanwere ndị nke Service Chiefs ndị ka nọ tinye ndị ọhụrụ maka arụsị gbawa nganga were nke ọhụrụ gbanwee ya. Igbe ndị ka ahụ akaala nka dịka ha ncheto n'elulu. Ọ dịkwa maka ewere ụkpụrụ ndị ka na-awụ nkọchi ya ka mara mgbe ihe gbasara okwu nchekwa Naịjirịa ọ ga-emepe ndị mmadụ na kpụrụ ha anyị tụnwe ha maka ọ karịala. Anakwa m etinye ọnụ na prezidenti nke chịbụ Naịjirịa awụ Obasanjo kwuru na n'oge na-adịghị anya Naịjirịa nwere ike ịbanye na agha ọzọ. Mana nke a bụ isiokwu anyị na-atụtụ taa biko. N'ọnwụ m na-eleta anya n'ụdị ahụ. Nke a bụ isiokwu anyị nwanna. Ikwuola kpọmkwem ihe bụ uche gị banyere isiokwu anyị pụtara n'ụtụtụ taa. Biko gbaa mbọ mee ka uche gị dabere na ihe anyị na-atụle n'ụtụtụ taa. Agakwala nnọọ rụnyewe aka n'ebe ndị ọzọ. Ọ dị mma. 08150501073. Ị bọọla chi? Nonso nwa. Nwanne ke m ya gaziere gị nụ? Nwanne m onye ga-ekwu Pastor Donatus Onyagara nwanne onye ụmụ ezi achị ụlọ. Ọ dị mma Pastor, ị bọọla chi? Nwanne m nwoke abụọla m chi. Adị m mma, gbapụ ya ọsọ ịnụ. Okay, ihe m na-ekwu na nwoke m ọwụ prezidenti agbadala. Anyị dịkwa n'anya na
na nwere ike ndị jiri ọnwa nwere ike ịzakwa ya fara ha n'ahịa mana ihe m na-agwa prezidenti nwụ ya dịbara ka kembụ ya mma ndị ojiga n'ihe a ya gwakwa ihe kwesịrị ime gwakwa ihe kwesịrị ịra so that ka Nigeria dịkwarịta kwesịrị ịdị mana ka elekọ anya aga ịhọ ihe na-ahụ ndị Hausa ndị Yoruba eweta anya ndị Igbo n'akụkụ ọ tụgburu onwe ya ehe m na-ekwu. Ọ dị mma pastọ, ya gajiere gị maka ntụnye gị n'ụtụtụ taa. 08150501073 bụ akara ekwentị ga-eji kpọọ nweta anyị n'ụtụtụ taa n'ihe ọma anyị bụ Igbo Ezukoo. Ịbọọlachi? Awụja? Ya gaziere gị. Ahụ na m ekwu ya enwe m ike kụrụ prezidenti aka maka ime ihe bara uru mgbe oge gara aga then o kwesịrị ime ihe ka ekume ọdọ and ya bịa mee ya egbu uwe ruo mee na onwe otu onye si South East ọ gara ịwa ụlọ otu ibe ọ dị kere ụlọ kụọ ya zinc otu ibe so prezidenti aga m akụ ya aka maka ihe o mere ebe ọ na o lechara anya so nwe onye tozuru oke na-asị ya ala ebe ka anyị ebe a iji gwa na service chiefs ya ọkpasị ka ndị a maka ihe ga-ezụta ha atụghị n'ahịa a ga na ihe mere prezidenti gwara ha ọhụ emewe adịghị ihe m tụrụ anya n'aka anyị pụrụ iche karịkwa nwa na head of steeti nwere. Ya gaziere gị Awụja, nke ahụ bụ ntụnye oke gị, nke ahụ bụ echiche obi gị n'ihi na echiche obi onye adịghị ya njọ. 08150501073 Bọlachi. Nke ahụ akụpụla. Ọ dị mma, ọ kakwa ihe ọmanye bụ Igbo Ezukoo na na redio Ọhaneze Darling 107.3 FM nwere ike inege ntị na nke taa dịka anyị na-ekwu banyere ndị isi nchekwa ọhụrụ họpụtara n'ala anyị gba gburugburu. Kedu ihe bụ ntụnye oke gị n'ụtụtụ a? I chere na nke a dabara adaba n'oge dị ugbu a? I chere na ekwesịrị inye ndị nke ochie ohere ka ha rụrụ ọrụ ha gawa n'ihu, ka i chere na ndị nke họpụtara ugbu a ga-azụta ha tụrụ ha n'ahịa? Gịnị bụ echiche obi gị? Bọlachi? Ndewo na onye ọma m. Onye dịka na-ekwu okezo na onye ọkpụrụ ha kapọtụ ọchịkwa obodo ekwuta. Okezo na ya gaziere gị nụ? Gbapụ ya ọsọ. Onye na mụ ọrịa ahụọla m onwere onye Igbo si anweghị ka aka ga-akụrụ Buhari ọ ga-egide na mmadụ chọrọ iwufu dị ka mmadụ na-achọ iwufu gịgba nkịtị mmadụ akwafuo ịmara mmadụ ole gburu na Naịjirịa ịmara ọbụla ọkụ akwafuru na Naịjirịa ọ naghị aga ntị na ihe ndị mmadụ ga kama mgbe uche sọrọ ya onye dọkụmentị ngwazi ji ọsọrọ ya mgbe eji wuche ya anyị aka na-akụrụ ya onwekwe ihe ọhụrụ tụrụ anya n'aka ndị kere ya gabi n'ihi na ọgwa ya ga na-agba ihe aka na-eme. Ọ dị mma, ya gaziere gị nwanne maka tinye oke gị n'ụtụtụ taa. Ọ dịkwa mma ịgbakwunye na onye a enyere ọkwa Chief of Air Staff ọhụrụ ya bụ Air Vice Marshal Isiaka Oladajo Amao bụ onye Ọshọgbọ, onye kansụl Ọshọgbọ nke dị n'Osun steeti dịka mụrụ ya n'abalị 14 nke ọnwa Septemba afọ 1965. Ọ dị mma, onye nyefekwara n'ọkwa ndị agha mmiri ala anyị ya bụ Rear Admiral Awal Zubaro bụ onye amụrụ n'abalị 22 nke ọnwa Eprel afọ 1966. Ọ bụkwa na onye Nasarawa, ọ dị mma, Nasarawa kansụl Nasarawa nke dị na steeti Kano kpọmkwem, ebe onye ji ọkwa onye ọkwa ndị isi agha ala anyị ya bụ Major General Ibrahim Atahiru bụ onye amụrụ n'abalị 10 nke ọnwa Ọgọst afọ 1966. Ọ bụkwa na onye si mpaghara Kaduna North nke steeti Kaduna. Ebekwanụ onye nke ji ọkwa Chief of Defence Staff ala anya bụ Major General Leo Irabo bụ onye amụrụ n'abalị 5 nke ọnwa Ọktoba afọ 1965. Ọ bụkwa na onye Ika South nke steeti Delta. 08150501073 bụ akara ekwentị anyị. Bọlachi? Ọ dị mma, Leonard, kpọọ n'akụ redio gị nụ. Ana m agba ọkụ Rivers State, Rivers State. Ọ dị mma nwanne, gbapụ ya ọsọ na ya gaziere gị. Onye isi a na-ejiri ọhụrụ ma ndị niile ejiri ọhụrụ ka ndị Igbo niile mara datị enweghị ezigadịrị ndị Igbo na Naịjirịa. O nwere otu ihe m tụrụ akpọ onye ọbụla mara adịghị Igbo prezidenti ndị Igbo niile ewepụ obi na ya o nweghị nke ime n'elu ụwa. Biko ndị Igbo laa n'ụlọ na-aji aka ka o nwee ọdụ. Ọ dị mma, ya gaziere gị nụ maka tụnye gị isi Rivers State kpọọ n'ụtụtụ taa. Sị m ya gaji bọrọ gị nwanne kem. 08150501073 Ịbọlachi?
Nonso Ugorji ndewo onye ke ma gị na-ebisi akpọ anyị nụ Abụ m eme omejua esi m Owere na-akpọ. ọ dị mma ịmasị Owere ya Nke gaji mbụ bụ na okwu a na-akpọ ka agbanwee ndị isi ugbu a ka Buhari mere ya ọ gbalịrị bụ onye isi ala mana o mere ya n'azụ oge. Nke abụọ ndị Igbo sịrị na a na-eji ụtọ isi ahụ amara ụtọ nse ka ndị Igbo mara na ebe ahụrụ ọgwa dị otu ọ dịghị onye Igbo etinyere ya ọ bụzi onye isi ala ka a ga-enye ha a kwesịrị ka anyị were amamihe Chineke nyere anyị rụọ ọrụ ma anyị na-ekpekpe onye isi ala ha na-achị anyị ọchị maka ụmụ ndị na-ahaziri ha na-atụzi aka n'ihe ga-achị ọchịchị a so ọgwụ ma a ga-enye ya onye Igbo onye isi ala ka ihe nwanyị ha ga-ajụ me so ebe ahụ ebe ọ dara ya maka ọkpọ ọya bụ ebe ị na-emegbu mmadụ ya na-eti mkpu ya na-emegbukwa ya na-aga olee ihe chọrọ ka onye ahụ mee efu na ị gaghị enye onye gị na-esogbu hapụrụ ya ka ọ nọrọ onwe ya. ndewo nụ ya gaziere gị maka tụnye gị n'ụtụtụ taa nke ahụ bụ echiche obi gị 08150501073 onye na-akpọ anyị Ịbọlachi alo ọ dị ka onye nke ha dịbe njikere ịza oku ekwentị tutu ya kpọọ anyị 08150501073 Ịbọlachi nwanne m abọla m tinye gị nwakwanụ ee nwanne ya gaziere gị nụ kedu maka ndị Rivers taa ọ dị mma nwanne ya si ekwu ya gbasara ha na-ekwu okwu na bọọdụ na like former President Igbo okwuele ọsọ wutere ya ọ na-asị ya good morning weka chepụrụ okele m ndị mere ndị Igbo kpakpakpụ otu ile afọ gbasa jọrọ isi ndị Igbo ndị gbakọrọ ndị Igbo ndị Igbo n'akụkụ so anyị na-ahụ Igbo eso nwunye nwere ebe anyị nọ na amasị ndị Igbo sorry good morning otu ile ibe too much ebe ntị mana bụ nwanne ike nwe isiokwu ndị n'afọ Igbo na-abụ onye nwanne ike nwe isiokwu ha usoro nọ na ek anyị ga-agba gburugburu ka ọkọchiri ya akpa adọ isi Igbo na atụmewu ojii mara iche iche adọ anyị jụrụ onwe anyị na taa onwe ete jiri ụgwọ ụgwọ ọhụrụ ndị Igbo ndị na-emeche taa dị iche onye nwere adọ anyị alụ onwe anyị ọwanye ahụ onye nwere onye sapisi ahụ prezidenti bịa na-esinye anyị alụ onwe anyị ọrịa gara too much ejebe na ọlụ a mefirisa ụlọ ọkụlụsụ Ugorji enwela obi is a boy na ọbịa wụzere nwoke mmanụ ọ nwere afọ ogologo mmanụ na ndị Igbo ọkpanụ onwe anyị ọ dị mma ya gaziere gị nụ maka ntụnye gị n'ụtụtụ taa nwanne m si Rivers steeti kpọọ anyị ịtụnyela oke nke gị nke ahụ bụ echiche obi gị nụ ya gaziere gị Ịbọlachi abọla m chi onye ke m ọmpadek ụwa mara gị mmenụ aha m comrade ọmpadek Chidozie Nwosu esikwanụ m ụmụọka n'ọtọrọmọs community in Ọhaji ụmụọka na is the most peaceful community in Imo State na ọsọ ihe na maka ihe a iji gwa gị eziokwu n'ozi nke m enweghị m ike kwụrụ Buhari aka n'oche jiri service chiefs ihe ahụ ndị na-enwe ihe mega for the past this years na Buhari si bara n'ọchịchị a na-ekpe Buhari iresi ya biko chenji nda nwee ihe ndị a mega ya ajụ then abịakwa na ya dị ọhụrụ ndị ọhụrụ nwa ahụ nọ anybody ọhụrụ n'ala Igbo enwere ike isi gazi ya so it means that we don't belong here ndị Igbo belong here and now I'm beginning to blame our senators, our governors. Does it mean that they cannot talk or they cannot speak? What is the problem? So if our leaders can just keep quiet like this, so they should please rise up because this country belongs to all of us. How come our opinion goes to all of us? The doctor should tell us where we belong. Bye bye, I think you have a wonderful working day. So I will not get angry now. Ọ dị mma nwanne ya gaziere biko agbanyụla ọkụ enu agbanyụla ọkụ vuto nwanna onye mere amarala enu onye mere amarala biko nwanne kara obi ọ dị mma 08150501073 bụ akara ekwentị ị ga-ejeta n'ụtụtụ n'ihe anyị bụ Igbo Ezukoo Ịbọlachi Ịbọlachi onye m ọwụ Ugorji eshimemi n'Owere North na-agbọ ọ dị mma Ugorji gaa n'ihu enu ọ na-arụ akwụkwọ na
skuul eji akụrụ ya aka ndị trafik chief ndị akara aka ele ihe eji akụrụ nwa aka ọ kwụọla Buhari ihe o mere mehụ ya n'oge o teela ikwu mara okwuchi ya wetuo ndị akwụkwọ Haram akara aka ju eju ndị amị a na-agbagharị iri ndị amị ejiri esi nwa ji enwe ọrụ ebe ahụ nwa resign ya gba ọsọ so ihe niile a emegawo banza o mehụ ya n'oge ndị Igbo enweghị aka oke na ihe ndị okere ndị Igbo kwesịrị inwe their own slot na ihe niile eme ihe ahụ nọ onwe ihe ka ndị Igbo nọ ndị gọvanọ si agba nkịtị onwe onye chọrọ ikwu okwu so ya nwere ihe a ga-eme agwa anyị ebe anyị belong anyị ejeme ebe ahụ Naijiria mee anyị so n'ime ndewo ọ dị mma ya gaziere gị nwanne si eme ikpe n'ụtụtụ taa ịtụnyela oke nke gị ga bụ echiche obi gị 08150501073 Bọlachi onye nke ahụ akụpụla biko kpọghachi anyị azụ ekele lepa ihe gbasara ndị isi nchekwa ọhụrụ họpụtara n'ala anyị gbaa gburugburu dịka onye isi ala mere nke ahụ ụnyaahụ ehọpụta ndị ọhụrụ mmadụ anọ gbara ọkpụrụkpụ n'ala anyị gbaa gburugburu iji nọchie anya ndị nke ochie ewepụrụ n'ọrụ gịnị ka ị na-eche banyere ndị a ewebatara ọhụrụ n'ọkwa dị iche iche n'ala anyị ugbu a Ịbọlachi Chinonso nwampa Ugorji ya gazere gị nụ nwaanyị ọma Linda anọruo Linda Oscar onye awọ mbere ụwa mara gị m onye ke mgbapụ ya osenu ọnwụ taa ka o bidoro o deela anyị anya na federal gọọmenti a si anyị jeja o nweghị ihe ọbụla eji ndị Igbo kpọrọ anyị kachakwa na anyị na-eme onwe anyị n'ụfọdụ ihe o doola anyị anya dochazi anyị anya na ịdọlị dị na anyị na-abịa for president ma ọ gaghị eme otu echiche bụ ndị service chief a ọta ka ebidoro kwuo okwu ya ya dịta ije mee ya ugbu a werekwanụ ndị Igbo kpafuo enyere onye a jụrụ ajụ anakwa ajụ onwe ya Chineke ka ọ dị n'aka ihe banyere anyị mana ndị ugbo tinyere ihe m na-achọ ikwukwanwụ ha lebakwa anya na ihe banyere sekuriti gụọ ya otu o kwesịrị ịdị ka ihe na-aga aga ọnwụkwọ m ugbu a ha aga tinye aka na ndị politiks were ihe mewezi otu o si masị ha ọ dịkwanụ mkpa ka ndị Igbo anyị ndị ọnụ na-eru n'okwu nọ n'ebe ahụ kwuo okwu si na emegidekwala anyị South-East ka sokwa na ihe ọbụla a na-eme na obodo anyị a ụbọchị mara gị mma makwara gị onye ọma m ya gaziere gị maka ntinye oke gị n'ụtụtụ taa ị na-ekwu na ọchịchị na-eme ndị Igbo jema jedu jehi ụra ọ dị mma nke ahụ bụ echiche obi gị n'ụtụtụ taa Ịbọlachi abụọla m chi onye ka eme ịgbakwara abụọ Daberechi si ihe agwa gbapụ ya osenu ndị Igbo na-apụgasị ọhụrụ Igbo atụrasị Igbo na-emekwa nke ahụ ya ajaala aja a na-akpọkọ onye Igbo bụla ka adabụ na onye Igbo chi onye Igbo ebe ahụ ya nwaanyị ihe niile meziri ọredi isi okwu onye anakpọkọ onye Igbo ọdị mere nke ahụ bụla ka ọ dị ime nene ọ ka mma nwa obere ma ihe nwere anyị na-elere mgbe na-afụkwa echi emega na-esosi nwe ndị ahụ enwe ihe ga-aga Naijiria kesi ọtụrụ onye Igbo ana ya aka ndị Igbo wumezo ya Naijiria nwochi Naijiria kpọrịta so nwa afọ ma Buhari na ndị otu ya nwochere ma anyị na ele nwokwu jere debe achịrị ya ọ dị mma Daberechi ya gaziri gị na-ekwu na nje ala ị na-ekwu na mamefe n'ahụ n'ọkụkọ dịka o siri metụta okwu nchekwa ala anyị kọdiba mana enwekwara ihe mebi emebi a na-edozikwa edozi o naanị otu ihe mma na-ekweghị ndozi ma ọlị ya agwụla ọnwụ ewepụkala nnọọ ọnwụ ihe ndị ọzọ nwere ụzọ ga-esi leba ya anya ma dozie ya ka ọ dị mma ya bụ na echere m na okwu nchekwa ala anyị bụ ihe dịrị sekere na-edi ma itinye aka n'ọrụ rụkọ ọrụ ọnụ ma dozie ya n'ụzọ anyị siri tụọ anya ya ịgbakọrọ ndị aka n'ọrụ bụkwa ihe atụrụ anyị n'aka anyị dịka ụmụafọ Naijiria iji hụ na ebulikwuru okwu nchekwa ala anyị elu ma mee ya ka ọ dị mma karịa ka ọ dị ugbu a Ịbọlachi ndewo onye ka ma gị na-ebe isi akpọ alụ ana m anụ gị nụ gị na-ebe isi akpọ anyị ọ dị ka ikuku na-enye gị nsogbu biko gbaa mbọ kpọghachi anyị azụ nụ 08150501073 ka bụkwa akara ekwentị anyị Ịbọlachi abụọla m chi n'aha gị na-ebe isi akpọ anyị eze gbanyụọ redio gị ahụ nụ ọkụpụkwala nụ 08150501073 Ịbọlachi
Chinonso Ugorji. Eze Lobo nọ n'okporo ụzọ. Ana m n'okporo ụzọ Olumbaise onye eze Lobo ụwa mara gị mma. Ọkwara gị m onye ke m Ịbọlachi. Ụtụtụ ọma nwoke ọma. Ya gaziere gị nwoke ọma. Chinonso Ugorji. Ị mara ebe m jigidere aka ihe gbasara anyị na Naịjirịa? E nwere ihe ndị ọha eze ndị Igbo kwuru n'afọ gara aga na ha chọọ prezidenti 2027 ma enyeghị ha sọpọtụ bịa tinyere anyị ugwu ndị IPOB Nnamdi Kanu. Aka nọ na-eche ha amaliri m si itere ụgba itere azụ ebe mechara ihe gbasara polisi nwe onye Igbo ebuliri n'ọkwa eme ihe gbasara anyị ugbu enwe onye Igbo si enyi prezidenti ka a ga-enye onye Igbo. Agbala m ndị Igbo ndị ọchịchị anyị ha sọpọtụ maazị Nnamdi Kanu Moses nke Chineke nyere anyị n'ala Igbo. Ọ bụrụ ka ọha m n'ọnụ n'ụtụtụ ụwa mara unu mma Eze Lobo maka ntụnye oke nke gị n'ụtụtụ taa 08150501073 ịgba anyị n'otu nkeji ezuola gị iji tụnye oke nke gị n'ụtụtụ taa ịnụla Ịbọlachi dike dị ọra mma ụwa mara gị mma ụwa mara gị mmezu ụmụ okorobịa ịwụchala ọda Chineke gozie ego sikwa gị onye ke m na biko eso m eze Lobo na-ekwu onye ji ibe m ọ dị mma ndị eze na arịrịọ ka m na-arịọkwa anyị tiere mbụ anyị ebere akwa nwanne anyị nwoke onye isi anyị nna anyị na Naịjirịa anyị ga-agbakụrụ ya aka maka mmadụ nyere nkịta zuru enwe ihe ntụkwu kanụkwa n'ụlọ ya ahụgharịara ndị uwe ojii hụgharịa ndị ọkwa ọrụ ya were ndị Yoruba South West were ndị Middle Belt South South were ndị Hausa bụ okirikiri ndị Igbo anyị ahụ na ata alụkwachi eze nwanne m nwoke n'ụzọ a na-agba ochi si na ahịa esule nna m jikwa n'ike nkwọcha awụghị ụjọ ngwara onye ọbụla na kene nkwọcha ma Chineke mee ebere ka ha gharịkwa ịkpọrọ ụmụ okorobịa anyị kpojechi ebe hụ hapụchia ha lebedo ndị ka etemerebe bụ ndị ebe ka ha kechekwa anyị a na-egbuchiri anyị adị Chineke echekwa ndị Igbo ọ bụcha na ọkọ ha m n'ọnụ Chineke gozie gị gozikwa gị onye ke m eze ụmụ okorobịa ịtalụkwaji eze n'ụtụtụ taa dịka o siri metụta isi okwu na-eleba anya na ya 08150501073 Ịbọlachi abọla m chi n'oge nwakwanụ nwanne m diki ọ dị kọnkịtị ya gaziere gị nwoke Urugbo akpọ Urugbo City of Progress ana m na holiness na sofa na mburichi na-akpọ ọ dị ma gbapụ ya ọsọ ego ka ekechiri ya ọkwa ekarịa ya ndị niile na-ekwuleta ọrịhụ mma n'ihi na aga ekarịa o nwere ilulu a na-adụ sị mmadụ kpọrọ ewi chiadịda chebe dị nche ebe ọka nọ ewi na-akpọ ọka ya tụ iri gapụ oke ọkpa ebe ọka nọ otu ihe ewi ijiri ka o mere ihe ndị arịhụ mma na Naịjirịa anyị wuchu mmadụ ha biko anyị Biafra ka anyị kpọọ ya ụgwọ na-adụ ka anyị Biafra ha chọrọ ekele a gaziere gị Dikin maka tinye gị n'ụtụtụ taa ịtọọla ilu chekwa na ọbara uru na ị ga-akọwara anyị ilu n'ihi na ọ ya tụrụ ilu kọwara ya ahụ mara na ego ejiri ilo nne ya furu ọhịa ọ dị mmadụ ekele gị Dikin maka tinye gị n'ụtụtụ taa ndị ọma ka agbapụ na aka ahịa lụghachite azụ anyị aga n'ihe ọ ka bụkwa ihe banyere okwu nchekwa ka eleba anyị n'ụtụtụ taa n'ihe omume anyị bụ Igbo Ezukoo dịka o siri metụta ndị isi nchekwa ọhụrụ ahọpụtara n'ala anyị gbaa gburugburu nke onye isi ala mere ụnyaahụ ya mere na-ajụ gịnị ka ị chere banyere ndị ọhụrụ a ahọpụtara ichere na nke a bụ okwu adara n'oge ya ichere na ọ dabara adaba gịnị bụ ntụnye nke gị banyere isiokwu a anyị lachite azụ anyị aga n'ihu aka bụ m onye nke gị Chinonso Ugorji na redio Ọhaneze Darling 107.3 FM Owerri Darling FM 107.3 Darling FM 107.3 Hospitality in Imo State is wearing a new look with Spanish Kingdom Apartments and Suites. Spanish Kingdom Apartments and Suites is a Spanish-style rendezvous spot for family, friends, and loved ones. It boasts of state-of-the-art 1 to 4 and 5 fully serviced apartments and suites. Spanish Kingdom is located at number 6 Spanish Kingdom Avenue, Owerri, off Onitsha Road behind Dangote Cement Depot. For reservations, please call 070-4081-8240 or 070-5915-5000. Spanish Kingdom Apartments and Suites, where hospitality is a lifestyle.
Nne, nke ị na-ebugharị silinda iburu gbago iburu gbada. Maazị Ibe, ike agwụla m o. Amaghị m ebe ọzọ ga-abụ m ga-agbata gas njesi nri. Ndị Shaw maka otugo nwaanyị orogwe ekpesazina maka na ndị na-eji mega gas plant anwụchaala ọzọ n'orogwe anyị a lee nnukwu oke n'ekwekwa bọgịrị savisi ha na-enye kara aka ha bụrụ ụzọ ha nara gị silinda gị gbajuru gị ya o jupụ m n'ọnụ ha ewere aka ha donyere gị ya na moto ha na-erekwazi silinda na asesiriz ya ma na-edozikwazi silinda mebiri emebi mgbagaba ugbu a na uhu afọmakọ dị so n'ụlọ ụka ndị Salvation Army orogwe Owerri West Local Government Area of Imo State ka ị bara okwu n'ụlọ pụọ n'akara ekwentị a 09137720001 maọbụ ị gaa na webụsaịtị anyị www.regimgas.com.ng ma cheta na anyị nwere Regime Gas Plant n'Egbu Road n'iru Relief Market Owerri ya na Nworie North Pocket Layout Irete Egbada Junction Onitsha Road Owerri. Regime Mega Gas Plant esimesi ebirila ọkụ. Mommy, let's play football. Mommy, help me push my bicycle. Mommy, jump rope. Mommy, here, let's play hide and seek. Mommy, let's have some Twisco. You need it. It's easy to spot a Twisco kid because they seem to be so active. Introducing new Twisco chocolate drink powder, a unique blend of cocoa, milk, and malt, fortified with Enofort, a special blend of vitamins and minerals that helps give kids the vitality they need for an action-packed day. Twisco, power your dreams. Have a big Christmas and a fearless New Year. Have a big Christmas and a fearless New Year. That's right. It's a season to be merry, and most importantly, it's a season to stay fantastically refreshed. From every one of us at Right Foods, we're wishing you a Merry Christmas and a Happy New Year. Have a big Christmas and a fearless New Year. na success everybody they see. Nobody was there when the journey started. When you had to kill your sleep and sometimes break down with pains, aches and fever. But success lies at the other end of pain. And as a Naija born and bred, we know they carry last. Push through pain with Emzo paracetamol. Then stare pain in the face and say, not today. For aches, pains and fever, trust Emzo paracetamol. If symptoms persist after 2 days, please see your doctor. After a stressful hustle-filled day and you're wondering where do you go to have a proper massage, proper relaxation and proper comfort, worrying all of this and more, we've got you covered. There's a place I want to introduce you to. I'm talking about the City Cruise Hotels, a place of class and excellence, a place to mingle and interact with the billionaires, massive rooms furnished with exclusive concepts, rooftop bar where the beers, wines and spirits seals the sky, massive car space available, 24/7 massive internet and security guaranteed. Visit us today at City Cruise Hotel at plot 5005 Action Layout, New Owerri, behind Post, Owerri, Imo State. You can call our hotlines on 0816-666-5771 or 0808-181-7873. City Cruise Hotel, giving you a memorable experience. Are you tired of this world problems? Have you fasted for 40 days and 40 nights as Christ did? Still, your prayers are not answered. Have your marriage been broken and business is not moving? Inability to maintain favor from people, or have you been on sickbed for many years as a result of that physical or spiritual poison inflicted on you? Sitting there expecting a miracle from above will not solve the problem. Arise, go and see the Elijah of our time, Reverend Dr. O. Emmanuel at Mount Carmel Deliverance Ministry International, Imo State District.
Verona Street Extension, Umudago Mbiri, via Hadel and Enik Junction, Owerri. Headquarters at number 24 Ebelu Road, off Obolu Road, Aba, Abia State. Be blessed as you comply. Call 0803-270-7160 and 0806-16-99747. This is an infomercial. Our attention has been drawn to the massive encroachments of parts of the vast land along Owerri-Port Harcourt Road on the left-hand side from Avu Junction to Umezero-Kam, Umudoche, Umuoma Nekede, Mboke, Dindi, Ihagwa, Umelem, and Umuchima, Ihagwa Ancient Kingdom, Umanunu, and Obinze in Owerri West Local Government Area by some unknown persons and corporate entities posing as developers who have either advertised through the print and electronic media and with signposts placed at strategic areas of the land, and we wish to make the following clarifications in the interest of the general public: that these so-called developers do not possess any legitimate and marketable title in and over any part of the land. Any claim of right of sale of land in any part of the vast land by any of these developers or persons who have acquired same through private purchases from any customary landowners or through land allocation of the mega/centenary city project of Rochas Okorocha's administration is invalid, fraudulent, and an intent to swindle the general public. Signed, Chief Sam Anokam, KSC, MSc, FNIVS, RSV. ọ dị m hụrụ n'anya n'ihi oge ọ bụ n'ebe a ka anyị ga-agbabụ ya na nketa n'ihe anyị bụ Igbo Ezukoo bịara gị na redio Ọhaneze Darling 107.3 FM. Ụra na m ekele gị maka ịkpọ anyị n'akara ekwentị anyị tụnye oke nke gị n'ụtụtụ taa. Na-ekelekwa gị maka ịgba mbọ ịkpọ anyị ugbu a mana oge anyị akwụrụla ọnụ. Na-ekelekwa gị maka ige anyị ntị n'ihi na ewezuga gị nwe ihe ga-adị ka m onwe m ebe a. Ana m asị ka ekere ụwa ga n'ihu na-agbụ n'ome na-agọzikwa unu n'otu aka ahụ. Dịka m napụ aka na-efe gị n'aka Paul the Magician iduru gị gawa n'ihu n'ihe anyị ndị ọzọ fọdụ n'asụsụ bekee n'ebe a. E mere n'oge ọzọ bụ na anyị ga-anọrị n'igwe okwu redio Ọhaneze ebe a ka m Chinonso Ugorji dike dị ọha mma nke mbụ na-asị ka Chineke gaa n'ihu na-agọzi unu. Obi na Chineke ga-alaghachi na mgbede maka ihe anyị ndị fọdụrụ n'asụsụ Igbo n'oge ha na masị ka onye hụrụ taa ka biko ihe chọfọm ka bụkwa ndụ mmiri azụ mmiri atala azụ anwụla si onye anwụla ma ibe ya efula ka Chineke gọzie unu nke ọma. Ndewonu.